ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo, nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Asị m na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata, na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru, ndị agha so n'eluigwe gbadata wee bịa ebe a sị ka anyị bịa zie oziọma nke Amadioha, oziọma nke ime mmụọ. Anyị si ka anyị bịa mụnye ọkụ nke ime mmụọ n'ime ụmụnne anyị, dịka anyị si wee na-ekwu na anyị ga-ekene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị ndozi ọdịnala Igbo. Anyị si na ọ ga-adịrị ụnụ na mma ebe ọ bụla nnọwụ ndị ndozi ọdịnala Igbo, na anyị nwebụ ndị ndozi ọdịnala. Ụmụ ibe, anyị si ka udo dịrị ụnụ. Anyị si ka anyị wetara ụnụ ozi ọma n'ụbọchị nke taata, dịka anyị si ewetara ụnụ na mbụ. Oge anyị nwere oge anyị ewetara ụnụ, ịma na otego anyị ji wee na-akwakọsị ngwongwo, anyị na-akwa ibu gbasara ihe gbasara Igbo niile, ihe gbasara Igbo, maka na ọ bụrụ ofu, ọ bụrụ ịbụọ, o karịrị akarị. Anyị ji wee na-asị kedu ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ. Ndị Igbo si na isi mmiri, na mmiri si n'isi gbarụọ, na ihe ọbụla si n'isi wee mebi, na ị ga-ejekwe n'isi je dozie ya. Dịka anyị si wee na-ekwu, ụmụ ibe, unu n'anya, unu ga-afụ na Afrịka onweghị ebe na-aga n'ihu n'Afrịka. Ọ bụghị sọsọ Igbo, ọ bụghị sọsọ Naịjirịa, enweghị ebe na-aga n'ihu n'Afrịka. One single thing relocated to that thing, one single answer to it. The question bụ, kedu ihe mere onweghị Afrịka na-aga n'iru? The answer wee bụrụ gịnị? Isi mbido bụ eke. Sọsọ ihe ịnọkọ enwere eke na orie na afọ na nkwọ, enweghịzi ihe ọzọ dị n'ụwa. Because onye nwa bụ ihe ji gị ndụ. Eke, orie, afọ, nkwọ, sọsọ ya ji gị ndụ. Onye nwa bụ ihe, onweghịzi ihe ọzọ dị n'ụwa. Ọ bụrụ na ihe isi gị ka iji eche uche, ị ga-ajụgodo onwe gị, kedu ihe mere iji eji isi eche uche? That is also gaa n'isi. Anyị gaa n'isi, tupu anyị agaba n'iru, anyị ga-ekwegodi national anthem anyị, nya bụ ihe ndị Igbo kwere, ihe otu kwere, ihe ndị Igbo kwere na ya. Igbo kwenu, Igbo kwenu ya, Igbo kwenu ya, Igbo kwenu ya. Anyị ga-ekwe ya ka ndị mmadụ mara ihe anyị kwere na ya. Ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dị ka uwe gị, ezu n'ori, ezu na ori gị, agba na m ụgha, agba na m ụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, yiri ezi omume dị ka uwe. Ụmụ ibe, anyị na-aganụ na ụlọ akwụkwọ niile dị n'ala Igbo, anyị je gbasaa ozi gbasara ihe anyị bụ. Ihe ndị Igbo na-akpọ ama igwe bụ universal principle. Ama igwe bụ universal principle. So a tradition, Igbo tradition, ọ bụrụ about one place, land in Igbo land, no, it's about nature ka anyị na-ekwu maka ya. Ọ bụrụ na ị nweghị ụlọ akwụkwọ, o nwere ihe ị na-akọ nwere isi ị na-akọ, o nwere ihe ị na-akọ, seed ọ bụla ị plantịrị ọ gaghị enwe isi, ọ gaghị enwe isi. Ọ bụrụ na ị nweghị ụlọ akwụkwọ, o nweghị mkpụrụ ọbụla ị kọrọ ga-enwe isi. Enweghị isi, ihe a na-akpọ deluded mind. Onweghị isi bụ ihe a na-akpọ deluded mind, nsị anyụrụ anyụ. Ọ bụrụ nsị na-esi isi, ndị Igbo ji wee sị gị na onye bụ nsị ka ijiji na-eso. All your problems, Africa, Igbo,
ndị isi ojii located to one place. Ọgụgụ isi, gaa gụọ isi, go and count the beginning. Ndị Igbo na-akpọ ya nta akara. Gaa gụọ isi gị. Ihe mere ndị Igbo ji wee nwee 36 letter alphabet bụ gịnị? Africa bụ rising sun. Rising sun goes on 360 degree. But you, ndị nwa bekee nọ na west, ha nwere 26 alphabet which is 260 degree. Ị gasoro ha na-eme ihe ha na-eme. Look at your life. Edemede Igbo dị 36 360 degree. Ị na-eji oji, ị nwere pro skin, the engine nọ here, this motor ị na-anya need more power. That is why ji wee imi o need more oxygen to power the engine. You don't understand. Gaa gụọ isi, ị ga-aga ọgụgụ isi in the beginning, nta akara. Ịgụrụ ya enweghị ya Africa. Ihe na you are wasting your time. You are just wasting your time. Gaa gụọ isi. For now, enweghị ndị mma ji nta akara. Ndị ndozi ọdịnala jie. I dị sorry. Ọ bụrụ because anyị chee ka ịmụọ ya ebe ọzọ. If you like, you can do whatever you like. But we have found honor from Amadioha, the universal principle. Then a nyere anyị ikikere ịgbasara ụlọ ozi ọma a na-akpọ the Ark of Covenant. Ịghọtago? Ozi ọma ka anyị na-agbasara gị. Ozi ọma ha bụ to mind yourself. Anyị na-abịa for you to mind yourself. Ihe na-akpọ influencer. Ihe unu na-eme influencer. This influencer ka a na-akpọ external influence. Ndị Igbo sị gị mara onwe gị, ọ sị gị mara mmadụ, ọ sị gị nwa m mara onwe gị, but you don't know yourself. Ị na-achọ influencer. Influencer, look at the condition ha tinyere gị. Educational system is all about money. Ị na-agụ akwụkwọ to have money, not to know yourself. Not to have money. You see, that is a lie. That means education ọ bụ asị. Because all na education I found ya for money. That means or money ka ị bịara n'ụwa ịkpa. Mụnụ mụrụ gị for 9 months. Mụsịa gị buo gị for 9 months mụọ gị ịchọba ego. That means ọ bụ asị. Our tradition bụ for marriage. Traditional marriage. So our tradition is just about marriage. Yeah? But no, ọ bụ na asị. Our religion ọ bụ ije eluigwe, have to go to heaven. Man, ọ bụ na asị. Our culture or celebration, man, ọ bụ na asị. You got to go deluded mind. Our worship hallucination. Ọ bụ eziokwu? Mba, man, ọ bụ asị. Ọ bụ asị. Ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na religion bụ to go to heaven, that is not truth. Ọ bụ asị ka ha si ara gị. Ọ bụrụ na culture for celebration is a lie. Ọ bụrụ na education for money, profession is a lie. Ọ bụ asị. Ọ bụrụ na tradition for marriage is a lie. That means all this thing make you who you are, and you have been wasted. You have been deluded and hallucinated. That is why you cannot govern yourself, because tradition for government. You make a tradition, you cannot govern yourself. It's not a joke. You can't. You cannot govern yourself. You cannot, because you make a tradition. You make education, so you don't have mind of your own. You need an influencer, because you don't have your own mind. That is why I say mind yourself. We teach you how to fish, not to give you fish, because azụ nwere ọkpụkpụ. Ọ bụrụ na ya kụziri gị ka esi egbu azụ, ijeri ya azụ nwere ọkpụkpụ agbado gị. Anything you eat from outside bụ azụ ka ị na-eri. Memory ka ọ irie ya, ọkpụrụ ya n'ime ọkpọdo gị ma bịa. Ịghọtago? So number one thing ị ga-eme nwanne,
forget about everything ị na-eme. It does not make any sense. It does not. One thing ị ga-eme bụ go to ndozi ọdịnala, apply for ntakara. Next year anyị na-ebido our mystery school ntakara. Mystery school ka a na-akpọ ntakara, ọ bụghị nursery school. Ntakara is a child and direction, is a direction. You must enlighten yourself. Is eke symbolism, eke ọkụ, mụnye ọkụ nke ime mmụọ ga na-akpọ eke, mụnye ọkụ nke ime mmụọ a na-akpọ eke. Enlighten your mind. You cannot live this way. You can't. In azọ country, have you forget that na this the same people create this country have a United Nations in their own doorstep? Ọkwa ha wanna bring internet, bring every social media you use. So if you are not in accordance, in harmony with them, they will deprive you all those things. Look at South Sudan, look at Somalia, look at Afghanistan, look at Pakistan. You got to go? Because it's how external influence, you need them to survive because you don't have your own mind. You got that? You don't have your own mind, whether you like it or not. Today now, government iji achị ọchịchị bụ nke ha, ụlọ akwụkwọ bụ nke ha, marriage nke ha, religion nke ha, culture nke ha. Enwere ihe ị nwere, ị na-achọ country ji eme gị country ị na-achọ ji emekwana gịnị ebe ọ bụ na enwere ihe ị nwere n'isi gị, enwere ihe dị n'ime, enwere ihe dị gị n'isi. Ịghọta? Ndị Igbo sị gị ọgụgụ isi, gaa gụọ isi, go and count to the beginning. Is better, earlier is better. Go and register, gaa na ndozi ọdịnala Igbo, register for ntakara. Go and register for next year mystery school of ntakara, mystery school of enlightenment ntakara. So for you to know yourself first, know thyself, so you become a human being. It's not about your money, we don't care. It's about what education represents. You got to go? Simple. So if you have money, you will be success. Your money will last because you very easy. You may go near time, that one the money will disappear. If you are in business, in a business, it will help you to be successful in your business. In more mazi, it will help you to be a good father. In one, it will help you to be a good husband. If you have society, it will help you to be a good citizen. That is what ntakara represent. To know where you're coming from and know where you are going. Simple as that. Inweghị ntakara nwanne, you are not going. Africa can never update. They can never ever develop. Nowhere. Because ha enweghị ọgụgụ isi. What is their educational system? Ọ bụghị Europe, ọ bụrụ Arab. Ọkwa ka ebele je ọmụ ahịa. Ọkwa ka ebele je ọmụ ahịa, ebili je ọmụ ahịa. Ụkwa ọ bụghị Arab, ọ bụrụ Europe. Nwanne, it cannot work. It can't. Ọ gaghị work. Ọ gaghị work because you are human being. That means ability to reason. That means you are mind. Where is the mind? Where is the mind? Ọwụ na egosia ntakara, ịgụọ ihe a na-akpọ self engineering. Egosia ihe a na-akpọ self engineering, ịgụọ mind engineering before you become a mechanic. Before you become a mechanic, this enlightenment for you to be a driver of that car. This human body is a car, it's a moving car. For you to be a driver, to drive this car, that is why we ntakara, the driver, to be a driver of this car. If not, you cannot drive the car. You have an influencer that will drive the car for you. That is pure absolute truth. Absolute truth. You have been bamboozled. You are not a living being. You have been bamboozled, deluded, and living in hallucination. You are living in hallucination, nothing more, nothing else. So the best thing for you, go to Ndozi Ọdịnala Igbo. Go to Facebook, you will find us Ndozi Ọdịnala
ndozi ọdịnala on Facebook. Add us, dere anyị message inside, inbox us message, write us inside who you are. If not, we don't accept anyhow people. Inbox wọrọ anyị na iwu so person ifuru anyị na YouTube you want to solicit for ndozi ọdịnala, then we add you first. Then ọ bụrụ na iwu through the school, because the school a na-eme gị accept based on quiz. Inwete a certain number in the quiz, then we accept you in the school. I will accept everybody, all based on scholarship. You got to go. The school is based on scholarship. Inwete the quiz with some percentage I need in the quiz, then we add you for the next year program. You got that? So if not, Africa adịghị mma, politicians are corrupt, this and that. You have just one simple thing: the problem located in mind. Na mind ka ọ dị, human being is mind. You got to go. So ọ wụ n'isi mbido onweghị ọgụgụ isi. So things will not change. You don't expect that things will just change. It can never change unless you go and build your institution, which is educational system. You must build educational system. Education in the West is 26 alphabet because it's Western world. Anwadago. Education in the East is 360 degree because it's rising sun. So the education here is 36. Education here is 26. So how can 10 megawatts trying to power generator of 20 megawatts? It cannot work. That generator in the West cannot power you. That's why if you go to that school finish, enwere ndị gara na America gasịa school, enwere ha bara mba, mana onye ọcha gara the school baa uru because it does not resonate to your own existence. Ntakara resonate to your own existence. Ntakara resonate to your own existence. Simple. So you must study what resonate to your own existence. If not, you are not going anywhere. Simple. You are not going anywhere. You will begin to cycle okirikiri na buku sadari eno. You will begin to cycle, blame Hausa, blame Yoruba, blame Europe, blame British, blame America, everybody blame. Simple thing. You lack ọgụgụ isi, enweghị ntakara. You got to go. Frequency and fuse. Frequency and fuse. So frequency and fuse. Light and join. Light and join. No light, no join. No light, no join. Light and join. Frequency and fuse. Ntakara. Child and direction. Child with frequency. Direction will fuse. Frequency and fuse. If not, we are going anywhere. That's all. Ya dịrị na mmụọ ibe. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo. Gaa na Facebook. Go to Facebook. Ndozi ọdịnala Igbo. Add us. Join us. The movement has begun. Enlightenment. The movement of enlightenment. A na-akpọ Mystery School of Enlightenment. Ndozi ọdịnala Igbo is championing. Ya dịrị na mmụọ ibe.